Orugono. A na-ebudo kwa mmadụ n'ọkụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele n'Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye ga-adị. Front and back. Ndị ochie ya front and back. Front and sekala aka. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa m n'oge awa nke eziokwu. Oge m ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Afa m ji wee chi ọzọ Eze-Ana. Maka ndị ọpụta bụ izi ha na-afụ m. Tata anyị bịara ka anyị wetara unu oge awa nke eziokwu. Hapụkwazị m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Hapụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. You can call me an ọdịnala evangelist and I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata bụ ihe ị kwesịrị ịma. Anyị ya bụ isiokwu a bụ kedu ihe ị kwesịrị ime, what you must do. Today's topic, what you must do when you receive favorable prophecy. Favorable prophecy. What you must do for that prophecy to come to life. Yes, it is a different thing for you to have favorable prophecy. Then it's another thing for that prophecy to come to limelight. Now you must pay attention because a lot of people normally ask questions concerning this. You understand? Pay attention for you to understand how things work. Because what you don't know is only a mystery to you and not to all. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Maka ọkwa dị mkpa anyị ga-ama bifo anyị gaba n'iru bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Ndị niile sonyere na aja ga-enweta ihe onyonyo na WhatsApp ụbọchị anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ n'ọnwa Ọgọst. Nke bụ abụ ọ bụrụ na ị chọrọ isonye na aja na ihe ị ga-eme, ndị na-esonye bụ na aja amarụgo ka esi eme. Anyị na-achụ aja, anyị bidoro ịchụ aja ihe dịka arọ na-abụ na gara aga, ya bụ almost 2 years anyị ji bido. O nwere ndị na-esonye na aja bido mgbe agha ebido ruo taa. I can tell you, o nwere ndị kwụgoro ụgwọ buuko maka aja ha bido kịta ruo Disemba.
so ihe na-achọ ịkọwara gị bụ na ebukubego nke ọnwa Septemba maka gị nwa bụ onye ọfụ ihe ị ga-eme ka i wee sonye na aja na-ekwu maka ya bụ aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ebunye ọtụtụ ndị mmadụ elu. Mana nke bụ eziokwu bụ na ya anaghị eshi oyihe ọrụ testimony na social media. You know why? It's not necessary. Now ihe nchọrọ ịkọwara gị ewechi isonye na aja ihe ị ga-eme ewu i forward ya 3 prayer request, then make donation token to the account number. Chat them na WhatsApp. I want other details I need from you in order to book you. Yes, all he goes man. Aja and Achunigwe. Here in a we will tie a prayer request. We place it in the altar. Now choose Aja now go for them could be open sigi. Then Opposage Mechi Acho Ajani teacher or Messalaka. I can tell you. It can in a better now for Anago and Achunigwe. Then of course I say okay, I got Baniru, or was on the back. Obrone like Rinkuzi and Ano, there's Yoku TV Kita. My nature, you look one Kuzi also. Visit my YouTube channel, Ogbuefi Eze-Ana, Ugochi oraifite. I can tell you, you will see over 1,000 lectures. Because no Kuzi and Akuzi Basala Odinana every day for years. So you can go there, listen to it again, and maybe share it to your friends and loved ones. Then, if you are watching from Ezioku TV and you saw any movie there and you like that movie, want to rewatch it again or to share it to your loved ones, what you will do if it's English movie, go to Ugochi tubelu movie productions, you watch it. If it is Igbo movie, game na only Igbo, Jena Ezioku TV Nollywood movies. Obviously, no more other content. Ihe niile anyị na-eme na ya bụ telivishọn ịchọrọ ịma maka ya jee n'Eziokwu TV na YouTube. Then all my social media handles ihe ga-eji wee chọta m via my Facebook Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Then nke ọzọ si bụ ọ bụrụ na ị nwere advert ma ọ bụ na ị nwere ịchọrọ partner with us n'Eziokwu TV, you can actually send their message na nọmba na-achị kpọkịta. Ịchọkwa ka agbaara gị afa miri emi ma ọ bụ na ị chọrọ visit the temple, na-enye anya na ya bụ telivishọn ị ga-afụ our address etu ị ga-esi wee visit the temple ebe ọ bụla isi na-abịa na Nigeria. The number bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Today, like I said before, our today's topic is what you must do for that prophecy, that favorable prophecy given to you to come to limelight. Kamakwat, enwere ike ịbụrụ nwaanyị ị na-achọ di enyi matụ. Ọ bụrụ na asịrị gị na ihe ọma dị n'ụzọ gị na nwoke a na gị na ya ga-alụkọ di na nwunye. Yes, ka ofu ihe ọ pụtara bụ na unu dị favorable. Yes, maybe character wise, maybe spiritual wise, unu dị compatible. Ọ kwụsị ebe a maka na ekwukworo na unu dị favorable. It takes two to tango. Yes, spirit. The prophecy is telling you as at that particular day where you are standing in the spiritual realm, that where you are standing at that particular moment that you are favored. Ihe mmụọ na-achọ ịgwa gị mgbe ọbụla ijele ekpere, agwara m unu na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, whether ma onye ahụ ọ na-arụ n'ụdị dibịa ma ọ na-arụ n'ụdị pastọ. Yes, if not that na mụ achọrọ isoro the multitude to do evil. Yes, I can be a pastor. Yes, ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ etu esi kpọm tọn mewe pastọ. Mana ihe kpatara na mụ achọrọ ime etu ọnwa bụ na ọ bụrụ original. Ị ghọtara ya? Mụ nwa ama agba okenye na-asa oke were eze na-ekeri ụmụazị. Mụ nwa ama agba onye na-asa
onye na-asa akpụ ma na-ata abacha. Ịghọtara ya? So onye na-achịkọwala gị bụ na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. A called one is remains a called one. Yes, n'agbanyeghị ụzọ ọbụla o si were na-arụ ọrụ ya. Mana ihe kpatara m ji wee soro ọdịnala Igbo bụ na ọdịnala Igbo bụ original, na nkụ dị na mba na-eghere mba nri, and na o nwere an age ịlụ ọrụ mmụọ na n'asụsụ na usoro omenala nke ala nna gị ji wee bụrụ the best. Adịghị ama aka, you know why? Yes, mma akọwara gị nke nkọwachaziere gị wee mbanye na mkpadazie na nkụzi anyị ji bịa. Yes, so nke a m chọrọ inye gị na ọdụ ka admonition. Ihe m chọrọ ịkọwara gị bụ na ọ bụrụ na ilu kwuo down, ihe kpatara ji wee chọọ use Christianity as a yardstick bụ na 80% of my audience abịago across Bible in one way or the other. Yes, ebe ọ nwere na ha abịago across Bible in one way or the other, mma akaba arụ jiri ihe ma wee mara gị atụ. Yes, ebe ọ nwere na ha abịago across Bible bụ na ihe na-achịkọwara gị bụ onye ọbụla na-ekwubi okwu dịka onye ntụaja, onye ụkọchukwu, onye pastọ, ọ na-ekwubi okwu site n'ike okwu ọnụ. There is no doubt, ike dị n'okwu ọnụ. Ike dị n'okwu ọnụ. Yes, mana o nwere ụfọdụ ọrụ mmụọ ga-abụ ịchọ ịlụ, siso ike okwu ọnụ asolve that problem. Maka na o nwere ụfọdụ ọrụ mmụọ ga-abụ ịchọ ịlụ, ikwubie ike okwu ọnụ, ịnidiri ka ebe aka ya up wete ịlụ ọrụ. E nwere ụfọdụ ihe decision a ga-enwe na mmụọ, ịnidiri ka ị practicalize ya to reverse it. Ka mmadụ ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ, ọkwa eziokwu. Ihe m ji amara gị atụ bụ na ichefuo ihe m kwuru, ịlụta ihe m mara na atụ. Ka m mara gị atụ, o nwere ebe Rabai Jizọs ndị ụka ọbịa bịalụ, wee bụrụ na o nwere ndị ọ chụpụrụ ajọ mmụọ nọ n'ime ha site n'ike okwu ọnụ, mee ka ha nwere onwe ha. Ọkwa eziokwu? Yes. Mana o nwekwaziri ndị ọ chọrọ ịchụpụ mmụọ nọ n'ime ha, ma na-enidiri ka alụ ọrụ, enidiri ka agbaa onwe. Ịghọtara ya? Mma asatịrị ofe example. O nwere onye ọ pụtara asị na onye a bụ onye gburu isi. Onye na-etu a, ọ marugo na onye na-etu a nwere onwe na-aga arụrịrị ọrụ, and ọrụ a ga-alụ bụ na-aga emeri something dị practical. You understand? O nwere nsogbu ụfọdụ ị ga-enwe, ịnidi ime something dị practical. So ihe o mere bụ ewesi anyị na owere ọnụ mmiri wee kpụ isi ya na aja, wee tee na onye anya onye fụrụ onye agbara onye mkpụrụ isi, wee si aja jee saa ahụ na mmiri. Ghọtara ya? Ihe o mere ụwa ọrụ ka ọnụ, ọ bụrụ ike okwu ọnụ ka o ji wee mie only. Ịghọtara ya? All combination of ike okwu ọnụ and the practical doings. Ghọtara ya? Yes, o nwekwara ebe ọzọ ọ chọrọ ịchụpụ ndị unclean spirit ime ihe o mere. O wee jụọ ha onye ka unu bụ, ha wee sị ya na ha bụ igwe. O wee sị oke na onye unu ji dị ezinụlọ ya mkpa, mana ọ malugo na before onye a na-enwe onwe ya na o nwere ihe a ga-eprezentịrị ụmụ mmụọ wee napụta ha nkere mma. O wee sị ya ngwa ha banye n'ime igwe ezi. Igwe ezi ya nwawo practical, ihe o ji eme o ji egba onwe. Ịghọtara ya? N'ọrụ mmụọ na ọdịnala Igbo anyị na-arụ ya gbaa onwe. Ọ bụrụ onye ọnwụ na-ada n'isi, iwere ihe ọzọ gbaa ya onwe. Ihe njikọrọ gị ihe a bụ ka ịghọta how things work. Maka na ọ bụrụ na ịghọtara how things work, ị bụrụ onye riri eri. So ihe na-achọ ịkọwara gị bụ enwere some certain things needed practical in order to end result. That is how it works in creation. Yes. Ọ bụrụ onye ahụ adọrọ ma ọ bụ onye imejọ, ị nwere ike isi ya ndo using the word of mouth, and you build relationship between you na onye anwa. Mana ọ bụrụ onye iji ụgwọ ma ọ bụ landlord gị ji rent, nwanne ị ga-eme practical thing wee kwụ ya ụgwọ nye money. So ihe na-achọ ịkọwara gị bụ na o nwere some ọnọdụ ụfọdụ ọ ga-abụ oluo oli okwu ọnụ ezucha, ị ga-aba aka ya ọpụ utu ọrụ. Onye nchọ ka nkọwara gị na my admonition.
then ka ngaba n'iru na nkụzi njibịa ihe na-achọ ịkọwara gị bụ na onye akpọrọ ọrụ weda ma ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ọdịnala wee n'anya na mmụọ wee fụ na enwere ihu ọma nọ n'ụzọ gị for that ihu ọma ahụ ịbịa na mmezu ọ ga-enwerịrị ihe ị ga-eme ebe ahụ ịkwụ na mmụọ ihe ọ pụtara bụ na ebe ahụ ịkwụ dị oke maka ịlụgba ọrụ ihe ndị ị kwesịrị ime ka ihe ndị a ka a ghara inwe ogbochi ga-adapụta n'ụzọ nke ga-eme na ihe ndị a nọ n'ụzọ gị ama eru aka. Ị ghọtara ya? Ihe njicha ịkọwara gị ihe a bụ na agwara gị na ihe ọma dị n'ụzọ gị ihe ọ pụtara bụ na ị ga na-eme ihe ọma na-aga n'iru ka ihe ọma ahụ wee ruo aka. Ọ bụrụ na agwara na ihe ọma dị n'ụzọ gị ije na-eme mpụ na-eme ọtọnọ ị na-eme mpụ na-eme ọtọnọ aka nte yu na ya bụ ihe ọma ahụ ekwuru n'ụzọ gị ama abịa na mmezu. Yes, ọ bụrụ na agwara gị edeghị anya n'ịbụ nwaanyị ewee gwa gị na onye gị na ya bi na gị na ya ga ebi ọfụma dịka di na nwunye ị wee bata na-ebi ndụ dị mma fine and good, mana ọ bụrụ na ị pụta echi bido sobe ndị na-akpa agwa iko bido bibe ndụ ọjọọ I can tell you na data ihe ọma ahụ afụrụ n'ụzọ gị ama abịa na mmezu. Yes, na-ekwuru na ihe ọma dị n'ụzọ gị is if everything being equal. Yes, if everything being equal, that ihe ọma ahụ ga-abịa because onye na-ezighị ozi a at the point of ebe ị nọ taa. Ọ bụrụ na i chenjie location ị mara na enwere ike ihe ọma anwa dị n'ụzọ ga ama abịa na mmezu. Maka ndị Igbo na-atụ ilu sị na ebugharị egwu ebugharị ọnọdụ. Ị ghọtara ya? Ilu a m tụrụ na bụ ilu ndị Igbo tụrụ gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa. Ị ghọtara ya? So ọ bụrụ m nwawa onye tụrụ ilu a for the first time. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ebugharị egwu ebugharị ọnọdụ. Ihe ọma anwa eziri gị n'ozi na ihe ọma dị n'ụzọ gị can only come to light ma ọ bụrụ na ị remain steadfast n'ihe ị na-eme. Ọ bụrụ na ị remain steadfast n'ihe ị na-eme, ị maa na ihe anwa ọfụ anwa ma ọ bụ okwu ahụ ekwubiri n'isi gị prọfesi anwa e nyere n'isi gị ga-abịa na mmezu. Ụfọdụ ndị mmadụ na-agba oge ọbụla akpara okwu n'ọnụ. Enwere ike ọ bụrụ na ana ije na ekpere ma ọ bụ na ije na-aka onye na-afụ ụzọ o wee gwa gị na o nwere ihe ọma dị n'ụzọ gị na ọ gwara na ihe ọma anwa dị n'ụzọ gị does not mean na ị ga-ejefe odo aka ka ihe ọma anwa daa n'ala. Ọ dịrọ possible maka na mana adị anywhere again. Mana adị anywhere. So ihe na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na ka mmakwa atụ ihe ọzọ na-egbu nwata nwoke e wee gbuoru gị amụma ma ọ bụ na-agbara n'afa na o nwere ihe ọma dị n'ụzọ gị na ị ga-enwe mbuli elu, mana gị nwara onwe gị ọ dịghị ọsịsọ, ị nwere ndidi, ị chọrọkwana ime ihe ekpere n'ikpe na ezi omume ka ya bụ ọnọdụ ọma ahụ e kwuru bịa na mmezu. I wee sị ka ije zugbo ori, nwanne a ga-enwude gị, nwanne a ga-egbu gị, nwanne dachi ihe anwa eprovinsi na ndụ gị na ị ga-abụ nnukwu mmadụ ama emezu, ị ga-anwụ naanị iyi. Ị ghọtara ya? So what I'm saying is that even if prophecy reveals that there is these good things on your path, what it means is that the prophetic words they rely solely on your present condition where you are standing. Now, if you were advised to keep doing goodies that will hasten up those favorable conditions to come to limelight, keep doing it. But if you relax your mind and fold your arms, saying, I was once told that favor it will soon locate me, my brother, my sister, that favor will never come. Yes. And if you decide to doing evil, I can tell you that evil can eliminate you, and that your favorable prophetic words will never come to limelight. So I can tell you, prophetic words remains the truth. Yes, because at that particular time, the Spirit have revealed that ihe ọma ga-emere gị.
then within the space-time, within the space between that Ihomi and you can change it. By way of living negative life, you can change it. Let me give you another example. Judas Iscariot. We know about his story, right? Or one of the selected apostles of Jesus. But he chose out of greediness. He is supposed to be one of the people that follows his master very well. But along the line, he allowed himself out of grief. That's why he was misled. He might say it's Satan. He might say it's anything. But the most important thing is that he allowed that vacuum. So it's same thing is happening to people around you now as we speak. Here I'm now so now anointed child of God. Na prophecy. Agwagị na n'ibu nnukwu mmadụ na Chukwu fụrụ gị n'anya na ihe ọma na-eme n'ụzọ gị can never happen if you fold your arms. I keep saying it. That prophecy remains intact and is original and is fact. But that does not mean that you fold your arms. So whenever they prophesy to you that good things are on your way, believe in me, that prophecy is correct. It's correct. But for that particular prophecy to come to fulfillment, you must do the needful. And never giving up. So what I'm saying is that even if they prophesize, whether is it marriage or business moves or whatever, that it will work out. Yes, it will work out. It means that you on your own path should keep on walking on the path of light. I can tell you na ihe ọma anwa ga-abịa na mmezu ma ọ bụrụ na ịnọgidesie ike na state of grace. If not, that prophecy, that ozi ahụ eziri gị ama abịa na mmezu. Omero Chineke ka ọ bụrụ onye okwu ụgha. Omero the prophet ka ọ bụrụ onye okwu ụgha. Onye mere onye onwe ya onye okwu ụgha abụghị nwa. Because man has anywhere. So what am I saying? Even if there is a prophecy, example, kamakwa atụ ọzọ n'ibu nwoke ị na-achọ nwaanyị ma ọ bụ n'ịmụ nwaanyị ị na-achọ di egbuo unu na amụma ma ọ bere unu ekpere na unu na-abụghị anụkọwu di na nwunye. Onye the prophecy is because of the level and tempo of love and understanding between the two of you at this particular time. Whenever any of you changes, I can tell you that if any of you changes from being good, yes, then that change is enough to truncate whatever goodies you were once told in prophecy. Yes. So what am I saying is this? Because if the prophecy says that you are going to enjoy your marriage, example, that two of you will enjoy your marriage, it stays subject to the two people involved. Once any of them decide to change because of hearsay or because of what people told you, or because you want to emulate the bad wagons, I can tell you, for the fact that you have already changed, start behaving abnormal, start behaving negatively, the way it should be from that particular time that prophecy was released. Ọ bụrụ na na ibido kpawa agwa dị iche na nyawo prophecy awa ejel, I can tell you na ihe ọ ga-eme gị bụ na ịkpawa agwa na ụdị anwa ọ ga-eme ka anya bụ ezio anwa
ozi ahụ e nwere n'isi gara ịbịa na mmezu. Maka na mgbe ọbụla ịbịazi ebibezie ndụ dị iche abụrụ ihe anwa agwara gị ka ị na-ebi n'ọnọdụ ịnọbụ na ya mgbe ya bụ ozi eziri ya bụ ozi, ibidozie keep bad company, ibidozie webezie negative thought, ibidozie behavior anyhow. That your behavior will start weaving negative vibes around you, and it will make you not to stand in the right place as at before. Mgbe ị bịaziri na-agwara gị na gị na di na nwunye gị ga-alụ di na nwunye ọfụma, mana anabatazie gị gị bụ nwaanyị, ibidozie sobe ndị ajọ mmadụ, bidozie treatment di gị ahụ asif n'ọgwụ non-entity, bidozie mebe ihe ekwesịrị ka ị na-eme. Mgbe ị na-eme ihe ndị dị etu a, isigo na that particular state of grace ịnọ na ya ewee nye gị that prophecy wee pụọ. And therefore nkwa anwa ekwere gị na favor anwa dị n'ụzọ gị nwere ike ma ya abịazina na mmezu. Nkwa anwa ekwere gị na favor anwa ekwuru dị n'ụzọ gị ama abịazi na mmezu, maka ihi na ịkwụrụzi ebe ị kwesịrị ịkwụ. So ihe m na-achịkọwala gị bụ na mgbe ọbụla ị na-alụ ọrụ, mgbe ọbụla ị nọ ewee gbuoro gị amụma ma ọ bụ zie gị n'ozi, ma dịka m gwara gị, weda ma eziri ya asị ozi ma ọ prophetic words ma ọ bụ na ọ na-agbara ya n'afa, it remains the same. Yes. So mana ụfọdụ ndị mmadụ na-agba emecha ha sị na oteghị ezibere ya ozi na ihe ọma ga-emerie, mana ihe ọma ahụ emere ọzọ. Ihe m na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ihe ọma ahụ emere ọrụ gị, search yourself, something is wrong somewhere. O nwere ide n'onwe gị ma that state of grace ya nwee nọ mgbe eziri ya bụ ozi, ị ka nọ na ya bụ condition ka ị gbanwego. So ọ bụrụ na na-emelụ gị na-ebu nwoke ma ọ bụ na-ebu nwaanyị, ewee sị oke na ọ maka ndị na-ala ike eme ime ha sị na ha chọrọ ịlụ di na nwunye, mana ha chọrọ ka a gbaala ha afa. Ihe m na-achịkọwala gị bụ na ife afa ya agwa gị at that particular time a na-agba dị afa. Mana ọ bụrụzie na ụlọ na-abụ n'ụdị di na nwunye nke nwoke ma ọ bụ nke nwaanyị bido bibe ndụ adọrọ na mma, bịarụ o mezie ya, o chenji obi ya, ma etu o si akpa agwa, ma etu o si eche echiche, ma ọnọdụ mmụọ ya n'oge eme affect, mezie na ya bụ ihe ahụ afụrụ n'ụzọ ama abịa na mmezu. Maka na ọnọdụ ihe afa kpọkwọ kwesịrị reveal bụ ya present time. Human being is unpredictable. Yes. So ọnwụ na-epredict gị na ihe ọma na-emere gị is based on your state of mind right now. So ọ bụrụ na ebugharị egwu, gụnwa bugharị egwu ebugharịara gị ọnọdụ. So gị ka ihe weta n'ihe nkụzi taa bụ na ebugharị egwu ebugharị ọnọdụ, bụ na na-asịrị na ihe ọma ga-adị n'ụzọ gị, ma ọ bụ na ị na-eme biznes ewee gwa gị na ihe ọma dị n'ụzọ gị. Ihe ọ pụtara bụ na ị ga-akọntinu na-agba mbọ till something happen, tiri ihe ọma ahụ eme. Maka na ife oduzi aka si na agwago na abụ ọgaranya, ife odu aka ghara ịgba mbọ agụụ egbuo gị. Maka na ndị Igbo tụrụ elu si na onye agụụ kpuchi ọgọdọ, onye agụụ kpuchi ọgọdọ, onye ngara onye umengwụ kpuchi ọgọdọ, agụụ ekpughe ya. So ọ bụrụ na gị nwere onwe personally decide ya not to do the needful, I can tell you na whatever good prophecy ị nwetara ama abịanatara mmezu, maka n'ihi na ị mere ihe ị kwesịrị ime. So mgbe ọ bụla eziri gị ozi na afọ ihe na-azụ na ị ga-abụ ọgaranya, ma ọ bụ na mara eji gị na ọya agara gị nke ọma, ị ga-akọwakwa m, ị ga-akaba arụ na-eme ihe ekpere na ikpe na ezi omume, ezigbo ihe ndị anwa, jisie ike na ihe ị na-eme dị mma in order to attract those things faster. Mana mgbe ọ bụla ijelụ fodu aka gị bịanụ debezie ahụ na ka ihe anwa daa by sudden, ị marụ na ihe ị na-eme bụ nnachighi azụ. Ihe ịbụzi ewu ịbụrụ stagnant in creation, and the creation hates stagnation. Oge a na-eche mmadụ, times waste for nobody. Meaning creation support continuous movement. Onye akpata na ndị sayensị ga-agwa gị that the world moves round, because nature, the way nature is programmed, nature does not support stagnation. It's continuous movement.
So for you to be favored and successful on earth, you must keep moving, keep moving, keep moving. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send the alum message na WhatsApp 0813 8243 871 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọ m ayịyọ kwubie okwu n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu a, ọ kachasị n'isi ndị children of the temple and the friend of the temple, ya nakwazi n'isi ndị niile sonyela anyị na-aja anyị na-achụ ka ọnwa Ọgọst a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị na ihe ọma ga-emere ụnụ, na onye chechara ihe ọjọọ ya eme ụnụ na ọ ya eme onwe ya. A sị m onye si ụnụ ji wee dịrị ụnụ adịgbu onye a na ndụ, onye si ụnụ ihe o ji wee nọrọ ụnụ anọgbu onye a na ndụ. A sị na ọmaka ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Daalụnụ, ka ọ dịkwa na echi n'oge awa nke eziokwu. Ndewonu. Maka ndị friends m ndị nọ na YouTubers and ndị Facebook, ọ bụrụkwa na na-echọrọ o nwere ihe dị nnukwu mkpa personal, ị chọọ irichi m direct, yes, nọmba nke mbụ kpọrọ the valid. Ọ bụrụ na m epikere ya na m Adamu Dibisi n'ọrụ by PA we pick it. Mana ị chọzi ịnweta m direct, kpọọ m n'ekwentị 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazie ka ọ dị n'echi. Udo dịrị ọnụ.